ọrareze ekene m unu gekwanụ ndụmọdụ m 2022 a. Nke mbụ bụ mbọ ka gị na chi gị dị na mma ka ihe gara gị nke ọma. Nke abụọ, na-eche onwe gị ka ịchọpụta ebe isi eme ka imezie ndụ gị. Nke atọ, chọpụta ihe ị ma eme nke ọma, tinye ya n'ọrụ. Nke anọ, gbaa mbọ gị na-eso ndị na-akụzi gị ihe ọma. Nke ise, na-agara ụmụaka ibe m. Anyị ga na-anụ okwu nne na nna anyị, na-asọpụrụ ndị okenye, na-akwanyekwa ụmụ anyị ugwu. Dịka anyị na-eme nke a, ka Chukwu Okike abịa gọzie anyị niile n'arọ ma nye anyị ọganihu ise. Ọma bụ ọja ndị Igbo bịa ka anyị ji ugwu, maka na aka aja aja na-ebute ọnụ mmanụ mma. Ndị Igbo ka anyị jee. Ezigbo nwa m, anụla m ka ị kara. Igbo ndị ọma ije eme ọnụ, biko nụ ka anyị were ndụmọdụ a si n'aka obele Maazi Medaa dị arọ anọ. Ndụmọdụ ọ dụrụ anyị n'arọ 2022 anọ ka anyị tinye ya n'ọrụ. Na ekpere mbụ na Chukwu Okike abịama ga-eme ka arọ a mara anyị niile mma. Ise nwa m, ka anyị jebe ugbo o.